No monna me lọta ọnọrọ unu hụkwarichi nwanne ọnụ nwa nwa mba nnọọ awụchasịala m ụmụnne m obi agbawala m biko achọrọ m igbu oge ọnụ asị m ka m gwa gị onye na-ele m anya na ndụ kacha ndụ wụ ndụ mmadụ zere onwe ya ọ wụ ọrụ nne na nna mgbe ahụ a mụrụ ego n'aka from ibu n'afọ ruo na ọmụmụ mana once ị tolitere wụ adult mara aka nri na aka ekpe ọ dị mkpa ka ịkpachapụ anya ihe daa akụ ya ka akụkọ ndị ọzọ ṅomirikwe biko ọ bụrụ na ị nọ nga na-elega m arịrịọ ka m na-arịọ iwe mother iwe father ọ dị mkpa ka ị mara responsibilities nọ n'aka ndị kwuru okwu so don't lose guard na ọ bụ onye deruru egbe ya ala ike ọgụgwọ as long as ị dị ndụ is not over until it's over kpachapụ anya na agbakelugbo anyị nọ n'ime anaghị egbu mmadụ na enwere ihe o mere ụfọdụ ndị nọ n'ili taa ihe ekwere egbu ha because gịnị ọchị achị na ọ gịnị ka onye a ji dị this happy imege gị nọrọ mma ile anya ọ gịnị ka ụmụ gị mege maracha akwụkwọ dị brilliant ọ gịnị ka iji dị modern nwa in the first place ọ gịnị kpatara gị na di gị ji nọrọ n'udo na ihe ọma na-eru uru na ọ gịnị ka ọ ga-eji awụ ka ihe ọma ga-abịara ụfọdụ ndị na-egbu mmadụ taa na ndị egburu awụhụ na enwere ke ha pa biko ịnụ ngalugbu na-elega m tụrụ ntị n'ala picha nọ n'ọhụ ganga ọ nwanne anyị nwaanyị na ụmụ ya ihe a mere n'Ogidi Anambra steeti chimo eburu ozu onye ọzọ ya dịka ebu ukwu nkọ eburu ozu onye ọzọ ya dịka ebu ukwu ewu agaga it could be anybody ihe anụ ngalugbu n'ulegewo a mother na ụmụ ya ụnụ ga-ama ihe o were di na nwaanyị ịmụ ụmụaka ole na ugbo nọ ngala zụga ha nye ga ha ihe agalite isi rute steji n'ugbo ha nọ ọ gịnị kpatara ma nne ma ụmụ ha niile ji nwụọ within 30 minutes ha jụọ ikegbu mgbatoro ntị n'ala dịka akụkọ siri kọ nwaanyị nọ na ụmụ ya nọ n'ụlọ di ya anọghị ya enwekwara na nwa ya nọ with a relative di ya anọghị ya ụnụ amara na ụmụ nwoke gara achọ ka ịchọga ya wụrụ na nwaanyị a na ụmụ ya shi chọọchị lo ga ha bi wu face me I face you ịpụta gị hụ m pụta m hụ m ọ bụ nga ha bi ya ewere nri ya na ụmụ ya na-eri rice ụmụaka na rice dị na mma tee ige n'ọkụ shiwekwe rice nụ ntara shicha foto bubata n'ime ụlọ ma nga eshiga na nri ahụ na-eji ụnụ amara na ọrụ ka ọrụ ibe ma ụlọ gị hụ m hụ face me I face you ịkwa ọkwara ya onye ka nọrọ n'ime ụlọ nọ nwaanyị a shiri na ya na-eji wụrụ na general kitchen wụrụ na passage nwe ndị na-eshi na passage nwe ndị na-eshi na general kitchen onye ọbụla kwa gị ya eshighe rice shiwekwe rice shicha rice eye ya foto bukpo n'ime ụlọ di ya gị gara lo nwunye ya gwa ese he na ọ meka gwe n'elu ka onye ọbụla rikọtazie nri di ya gwa ese shiri nọ ya sị ihe shiri na rice ya sị mba na ihe ya chọrọ ilo na ọ bụ ihe olulo ụnụ mana ụmụ nwoke ụfọdụ ha especially ndị ụzọ ụlọ ndị ka nwoke ha na-alike ihe olulo dị mkpa rijuo afọ ngere ya eko na ya na-elo ihe olulo mgbadịgọrọ na ọhịa ya na-akpọrọ elo na ọhịa ya chọrọ ilo nwunye ya sị ngwana ka etire ya na ụmụ ya rinụ nwaanyị apali ofe ga-eteghị n'ọkụ ba gị meri ụmụ ya ya etire ha rice ha eri oshiwekwela ofe shi kwagbuo ofe mere dị eke na-agụ ya pasịara di kpakụrụ ha ntụrụ rice nọ ntara rie ụmụnne m ọ rice a ka nwaanyị a riwekwere richa kee ntakịrị ka kacha ntakịrị eme afọ ya ogwedo seconds o tiri afọ ya jụọ iga nwa ka etoro ya ehelite ka ya afọ ya jụọ iga nwa otu a ka ụmụ nwaanyị a ha niile shiri nwa ya emegide mma ha n'ihi na mma ha riri ka ikpeazụ o dowara otu ọ gara ga mere dị eri bifo ya bịa buru ka erie
nwaanyị na-agbarịrị di ya na-agbarịrị di ya ara agba di na nwaanyị ọ gịnị na-eme ọ gịnị na-eme ụmụaka nwatakịrị ka e metara aka ke nta jụọla oyi ka etoro ya jụọla oyi ka ọgwa ka nwa ya agbatịa ka nwa ya agbatacharịa otiti ka anọ gị steji a ka nwoke a na nwunye nọ n'ihi na nwunye riri ka ya ikpeazụ ka ya erejie ya etiwe di ya n'afọ afọ befe mara ihe na-eme na nwaanyị agbatịa jụọ ya nwa nwoke abịa ntụrụ ha mkpu aka ha olu aka tiwe ọha eshiri ihu onye ọzọ agba awụọ abịa tresiwa gịnị mere gịnị ka eriri nwoke ako na ya na nwa anwụ si bụ ige rice ka ya rie dowe ezinụlọ ya na ya agaghị edili na gịnị ka ahụhụ ya how many years nwunye ọma ya ụmụ ya na gịnị mere si a na-azụga nwoke buru rice bige anata ya rice so rice asụ gbuchiri ụmụ family nri ihe ya si ya lee family na family ya gwara na ya onwe ya nọ ngala emegeno abịa tresiwe hụ ya na ebe nwaanyị shiri mata rice ndụ ele the rice nwe ya problem ahụzie na ka eshiri eshi erige etiri ya wuni o shiri before di ya gara lo trace wezie hụ na ihe a na rice a nwaanyị a shiri ka etiri and always neighbor one of the neighbors gara aga nga nwaanyị shikwasara nri ya na ezinụlọ na-eri gaghachaghịrị ya okeri ọmụma ihe a na-amabewo the particular neighbor tire ihe a na ya nwoke a nọ n'ụlọ mgbe eshiri ebe eshi mara rice ndoro n'ime ụlọ rice elele ka ndụ enweghị problem ọwụ ka eshiri eshi and ihe awụ ihe nchicha na-eshicha nwoke agara lo si ihe ya na-eri na ọ ghọtara ọ nọ n'ụlọ mgbe nwunye eshiri na oshiri famili agwọ nne ma ụmụ ajụ oyi ihe foziri na awụ ka a kpọpụrụ hụ boy na this man na ụta ka eshi ihe ọnụ hige hụrụ kwụrụcha ngala ha niile anwụcha na wo ndị nwụrụ anwụ ka ebe okwu m na-aga dịka m kwuru na mbụ na ndụ kacha ndụ wụ ndụ mmadụ zọrọ onwe ya ụfọdụ ga-asị ọ bụ onye a na-ekuru isi na kọmpand ahụ o nwere ike enweghị onye na nwaanyị akụghị enweghị onye na nwaanyị asịghị unu ga-ahụ na ihe a one beautiful family nwoke garara lọta e nwere nwaanyị ọ ga-awụ ya sị na ike adịghị gaga kwakpowa na ọ rice ka eshiri biko na ole rice rie na ele eke mgberi na-eshi eke ọsọ oke egoge mana ọ hapụtụrụ ka ya okweghị eri ya enye ụmụ ya nri buru ka ebuke gị ga-emere di ihe ahụ wụ ihe gụga ya di na-elu akpọ ya ebido buru rice ka ebido eriwe ịnịdị mmadụ ịgwaṅụ na nwaanyị a na ezinụlọ ya nọ n'udo ịnịdị mmadụ ịgwaṅụ na nwaanyị a na ezinụlọ ya ma di ya ma anụ na ha nọ n'udo ụmụnne m ọ mgbe mbụ ka a na-egbu mmadụ na enwere ihe o mere and before gị gakwa na asị m ju ogo gị jụọ sị na onye na-emere ihe roto o mere ihe roto dị afọ na ị gaghị agha ọ dịzighị ugbu a wụghị ugbu a o nwere ike ya wụrụ na ọ gịnị ka ezinụlọ a jiri dị happy ọ gịnị kpatara nwaanyị a di ya jiri hụ ya n'anya ọ nwa ya ji hụ di ya n'anya na ụdị a o nwere ike ya wụrụ even to the extent ị ga-ahụ nwaanyị ọ na-alaiki nwoke ma ọ bụrụ na nwoke ahụ nụnụ enweghị time ya ahụta ya na ọ wee family oriented man ị ga-ewepụ ndụ nwoke ahụ nwaanyị nwunye that man agụ nwaanyị n'ihi na ọ ga-efiri na nwunye ya wụ distraction ọ ka ụnụ hụ steji anyị nọ n'ime ya ugbu a na onye nwere obi mee family like this ma nwunye ma ụmụaka a na-akọghị ugbo o nwekwara ike ya wụ otu nwa agbọghọbịa na-ele m anya na the man ga-abịakwute ikekwe the man enweghị hụ time ya ọ na-eme nefili that na nwaanyị a ọ gịnị kpatara ọ ga-eji gịnị why must she be this happy na face me I face you o mene ka dị ya mma mana ihe ọ na-amaghị wụ kama a na-ehi ụra biko nwanne m nga n'ugbo elege m gị biri na ụdịka kọmpand enwe onye sị nga ga-etinwe steeti enwe onye sị nga ga-etinwe duplex enwe onye sị nga ga-etinwe fenced house mana ihe ọ dị mkpa ka ime ifere mother a father you need ma iwu nne ma iwu onye ọsọrọ nwụrụ ma nga ibi wụ ebe dị otu a ebe a na-eshi nri na-eji before gị buru ihe ahụ ị na-eshi oweji mee ka ịshọ na ibu ma nnụnụ ma ogiri ma ntamimoroko iji eshie buru nwa ekwenta na ịga nga ahụ ishi ga-eri ahụ gị shokwere nshicha ya ihe gị furu estret fokpo ya n'ime mgbụlọ mee ka ịshọ n'ime ụlọ na ịpụọ gị gbachie ya ịbata gị gbachie ya emekwala gị ajaghị ime ụlọ mmadụ nwere ike iburu ike shicha ebukpo ya n'ime ụlọ hapụ gị ụlọ na open ka ị gaga saa ahụ mmadụ ga-ekpo n'ime ụlọ gị tikwe ya ebe ahụ na-agbachi ụzọ gị steady mee ka ịshọ na akọ kpamkpam ị nọ n'ime ụlọ onye akọka kpamkpam ahụ na ụzọ agbachi na-agbachi n'ọhịa
mana ị nọrọ n'ụlọ ị nọ n'ime ụlọ ga-ewele ya oghe apụ aghajawele onwe ha thinking that akpa ha aka n'ọnụ gị si na nwere onye gị na-ese enwekwara onye mụ na onye dọgakwana mụ na mmadụ enwekwara n'okwu onye na-eme emekwa na ụdị ihe a onye na-echere m ụdịrị ihe ahụ ọ ga-asịkwana m mere ya gịnị hello ihe ahụ ị na-akọwa akụkọ Mike Ejeagha and nke ọ bụla ị nọ mata ọnọdụ gị mara amara na enwe onye ka mma mara amara na enwere onye echiche ọjọọ ya ikekwe ya na-ahụta ya dat na ị kwesịghị na ọnọdụ gị na ọka ka ya mma na why must it be so ahajawele onwe ha hajawa onwe ha ihe ọbụ ihe nwa nwatakịrị nwa ogogo na-erukpe eme gị di gị gawa ma mfe ga-azụtara gị ihe nwa nwa onye kpere m nkwe nwere ike chee ya ebe ahụ mee ka na-arụghị mma gị shiokwe na ishicha ibi ebe onye ọbụla lega ibe gị shikwasazie gị na ezinụlọ m na-eri gị banye n'ime ụlọ ikekwe nwere program ejiga na telivishọn gị sị ka eleretọ ma nri ahụ sụwakwana ịhụgaghị nri ezinụlọ m na-eshiri ezinụlọ m na-eri ịhụgaghị otu o si asụga ịhụgaghị ihe megha around ihe ahụ kichin ahụ n'ime ụlọ na-eji ka gara aga shikwasa nri gị na ezinụlọ m na-eri gị ga anyụnyụ shi na-agawazie anyụnyụ mmamịrị akpawazie gị gawa n'ime ụlọ gagba kpirikpiri hapụgara ishiri na ejiji biko be very very careful ọ wụzi ihe onye ka mụ na-esegakwa onye ka m mere ihe ọjọọ mụ na onye kegakwana ọ wụzi ihe ekwegbuzi ugbu ihe ekwegbu na-awụ imega gịnị dị happy imega gịnị chị ọchị ọchị ahụ echere that day welite olu why ikekwe di na di na kpana nkata n'ime ụlọ nọ na ụlọ na-achị unu na-ewelite olu somebody anọrọ somewhere agbarịrịrịrịrị onye ọbụla kpachapụ anya lee ote nne na ụmụ shigwu mmadụ ka a na-arịa n'ụkọtụ ọ mmadụ ka a na-arịa n'ihi mmadụ ka a na-arịa n'abalị zie onwe gị ndụ n'ụdị ị ga-ezeli onwe gị ndụ zie onwe gị ndụ n'ụdị ọbụla ị ga-eji zie onwe gị ndụ ụmụnne m may their souls rest in peace ihe ha nwụrụ nwa ọnwụ ke ha ọnwụ dịrị onye ọbụla death is a common destiny everybody must answer to that call of nature one day somehow somewhere sometime mgbe ị na-egbu mmadụ na-ewepụ ndụ mmadụ ịsị onye agatawa na ị na-abịa ọnwụ ka nọ na-eche m ọwụ ha achievement onwe uru onwe ihe kpatara isi onye ahụ ngaje na ị ga-abịa wawa ahịa kama na-ehi ụra otu ụbọchị just one day ụgwọ ọrụ na-abịa n'aka ịkpọ ịkwụ onye ọbụla dịka ihe o metere si dịrị onye nwere mind mee ihe a mana ihe a nwunye ezinụlọ na-aga iri ma nne ma nna ma ụmụaka ma di such person nwekwara ike ịbịa n'okeshọn mee ihe a obodo ekpo kọsọ ọ dị mba egburume ọ ka ụnụ mara ụdịrị mmadụ a na enweghị ihe na evidence enweghị kamera ị gaghị anọgide gị ibo mmadụ enweghị onye awụ naanị ya bi ị gaghị anọgide gị tọọ mmadụ aka enweghị onye gidere mana the person nga ọ nọgbe ọ chịwala o nwere ike mgbe na-adịghị anya nyechi ebe ahụ kwara gachi ike ụdịrị onye nwere ike ịhụ ya n'okeshọn o nwekwara enyi nwee ndị ya na ha na-emekọ ọ ka ịhụ na anaghị ede ya n'ihu obi wa akpa onye ọbụla anya gị a sị na ihe obi na-eche na a na-ede ya n'ihu onye ga-anwụ ụmụdịrị ha careless death nda ọ dị possible ọ bụ ịhụ mmadụ gị hụ ihe obi ya na-eche gị nke oge obi ya n'ihu ka mbilem ọgodo na wee nye gị once ịhụrụ ihe ahụ na-eche n'obi ya gị gala aka wa gị chi ụzọ ọzọ gachi ike mana anaghị ede ya n'ihu mmadụ nwere ike na-achị adara ọchị ka mmanya ogbu gị mana ọ bụghị ihe obi ya na-eche onye mere ihe n'ugbu ya na-enwekwara friends onye mere ihe n'ugbu ya na-enwekwara ndị na-anara ya nri n'aka confidently onye mere ihe n'ugbu ya nwekwara ndị na-akpọ such a person my friend nke ọbụla nọ kpachapụ anya may their souls rest in peace ihe ụwawu nkwuse nṅomi dịra ndị na ndụ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ